Ọhaneze, ekene m unu. Ee, anyị abịakwanụ n'ụbọchị taa. Taa na-ebu Eke bụ nnekwu ụbọchị. Taa bụ Eke bụ nnekwu ụbọchị. Wee sị na taa bụ Eke ya eketala anyị ive ọma. Eke ya eketala anyị ive ọma, ketala anyị ndụ, ketala anyị akụ na ụba, ketala anyị ego. Ee, wee sị na ive anyị bịakwa taa na bụ ka anyị metụ aka maka ndị mmili. Unu ya na-anụ maka ndị mmili, na ndị mmili na-enye onye nwa nsogbu, na ndị mmili na-enye nsogbu. Ndị mmili bụ nwoke na-anụ nwaanyị na mmili, nwaanyị na-anụ di na mmili. Ka ndị mmili si enye nsogbu bụ gị bụ nwata nwoke, o nwere ike ịdị ede evute onwe gị ebe gị na nwaanyị.